Ndewo n'ụbọchị nke taa ka ime onye nji maka ya wee bịa bụ Blesing CEO bụ onye nke amụ bụọ ya Blesing Nkiruka Okoro. Ọ bụ onye Naijiria amụ na Onitsha, Ebonyi steeti. O tolu na Ebonyi steeti. Ka ife si wee kwadori otu Chukwu si wee kwadori anya, ọ bịa bụrụ onye nke ama ama site n'otu o si na-akwado ịfụnanya dị n'etiti nwoke na nwaanyị, ya na otu arụ si eme gị n'isi, ya bụ mental health gị. Ihe ndị a ka ọ na-ewepụtasị na social media dịka YouTube, TikTok, Instagram na Facebook. Amụ ya na May 23, 1989. Ọ dị 37 years n'ụbọchị nke taa. O nwere ụmụ nwanne ise, ụmụ nwaanyị 4 na ofu nwoke. Ọ gụrụ akwụkwọ na Moven Primary School, Lagos. Bịa gụọ na Federal Government College, Okosi, Ebonyi State. Mechaa nweta bachelor's degree na University of Calabar, Cross River State. Emechaa bụrụ relationship expert. O nweta certificate ya na the Boala Institute, nke bụ institutional provider ndị America Association of Educators and Therapists wepụtalụ. O mechaa nụọ di na 18 years. Alụmdi na nwunye a kpatalụ ife ụkwụ ji wee kwudosie ya ike na ife gbasaru ịkpa ahụ na alụmdi na nwunye. Sọsọ 1 year and 8 months ka ọ nọ n'ime alụmdi na nwunye maka ife chere ya n'iru, maka ife ndị o mechara experience n'ime ya bụ marriage. Di ya bụ onye nke na-asụ ya ahụ n'ime alụmdi na nwunye, nke bụ na ọsọsọ 1 year 8 months ka ọ last. Ya bụ na ọ nọ di na 18 years wee gbapụta mgbe o mee 20 years. Blesing CEO bịa bụrụ onu kajala akaja n'ife gbasalụ alụmdi na nwunye, ma ife gbasalụ nwoke na nwaanyị, ịfụnanya ya na ife mmekpa arụ dị n'ime alụmdi na nwunye. O mechaa bịa nwee make up or break up, ebe o si akwado ife gbasalụ nwoke na nwaanyị. O bido karịa ya n'izizi na Nigerian Police Force Pension Office, ebe o mechara resign ya wee bidozie ife nke aka ya. O bido blogging ya na 2013 wee mechaa mebe content maka relationship ya na ipromote ịfụnanya. Ọ bịa host Moments with Blesing CEO na DSTV. Mechaa daa akwụkwọ ọkpọ Depression, Take Off the Mask. O mechaa pụta na ihe nkiri. O mechaa bụrụ ambassador Love in the East ya na Dover Hotels. Ya bụ nwaanyị bụ onye kwụsịrị okwu ike n'ife ọ na-eme. Melu ndị mmadụ ji wee bịa sowie nke bụ na o nwere up to millions followers na TikTok, Facebook, Instagram na YouTube. Ọ na-eme ife nkiri ya n'ebe ahụ. Content ya niile bụ maka motivation, ịkwado gị na ntozu ya na ife ịfụnanya, na-adụkwa ndụmọdụ maka ndị chọrọ ime ife gbasara nwoke na nwaanyị bụ alụmdi na nwunye. Ọnụnụ di ya ọ nụ n'oge butere ya inwe obi kara aka gbasara ife dịka domestic violence. A sụrụ ya akwụ nke dị ukwuu n'ime alụmdi na nwunye ahụ, nke butelu na ọ hapụ di ya na ụmụ ya. N'aka akabeghị ya aka ịzụ ụmụaka ya ịbụọ. Emechaa o wee bịa pụta nnọọ dịka onye ndị mmadụ ndị ụwa fụrụ n'anya, bụ mgbe ọ bịa welu na onye eze na China wee si na onye anwara onye bụ ụnọ, wee welu nya bụ ụnọ see pikchọ, mee vidio, wee na-asị nọ nke ya. Mgbe onye eze na China fụ ya bụ ihe nkiri, o wee nata wee si kedu onye bụ ife anụ ji bịa wee na-eme ụdị ife, sị gbatali anya. Blesing CEO wee chee na ọ ka bịa kwuba okwu ụmụaka tupu ọ mara ya bụ nwoke kpụrụ ya kpụbaa ya na nga. Ka a na-ajụzi ya kedu ife meenụ, ọ sị na ọ marọ ife ọ na-eme, si gbaghalị ya. Ndị ma wee sị ya ngwa sịba na ya bụ na abụrọ nke gị, na ọbụrọ nke gị, na ọbụrọ gị were onye bụ ụlọ. Ya bụ vidio ka dị n'ife nkiri n'ụbọchị nke taa, in case ọ bụrụ na ifutube ya. Ka emechazi erilizie ya, ebe a ka o si wee bidozie wee na-akwado ndị mmadụ. Ebe a bụ ife melu ndị mmadụ ji wee bịa fụbịa. Ka ọ na-agazi na-aga wee na-enweta ego ebe a, na-enweta ya nwacham. Ka o wetara ya bụ ego wee kwudosi ụkwụ n'ala, wee weluzie ndị ikpe na ndị kọtụma wee sobezie di ya ka o wee hapụrụ ya ụmụ ya na-abụ. O wini ya bụ ikpe na ụmụ ya bi n'ụbọchị nke taa. Maka ya bụ ikpe o wini,
ndị mmadụ wee sochiwezikwuo ya ike wee sị o na fa ga-amụtarịrị ife n'aka ya bụ nwaanyị. Ka emecha na 2022 Bimbo Ogbonna bụ nwunye IVD wee bịa wee kpaa ike dị egwu nke chepụtara IVD okwu n'ama ya na Blesing CEO, maka na anya bụ ihe o melụ bụ ife ndị mmadụ bịa nebezi anya wee sị kedu ife ga-eme ya bụ nwaanyị ga-eji wee mụnye onwe ya ọkụ. Ihe kpatara o ji mụnye onwe ya ọkụ bụ maka na ọ chọpụtara na IVD chọrọ iji maka nwaanyị ọzọ wee nalị ya akụ na ụba ha na-agbakpakala ọnụ mgbe o nwere ifefa nwe. Ya bụ nwaanyị bụ onye nwụrụ site na ịgba onwe ya ọkụ nke ndị oyibo na-akpọ suicide. Emecha ya bụ ife, Blesing CEO wee bụrụ onye nke kwudosiri ike na-akụ IVD. A wee na-azụ o na Blesing CEO bụ ya bụ nwaanyị IVD ji maka ya wee chọọ ịhapụ nwunye ya, nwunye ji maka ya wee gbuo onwe ya ọkụ. Mana ka ife si wee na-aga IVD wepụta nya bụ ikpe pụta asa onye aka ya dị ọcha. Ka emecha a wee nụbazie na IVD na Blesing CEO furu onwefe anya nke ukwuu n'ụzọ pụrụ iche. Tupu ị mara ya 2023 IVD wee nụọ ya bụ nwaanyị bụ Blesing CEO. Otu ọkafa na-abọsị wee jikọọ aka ọnụ wee bụrụ di na nwunye n'ụbọchị nke taa. Ka a na-ekwu nke a ọzọ a na-eme, IVD wee bịazie wee sị na na ya na Blesing CEO ya emekọ ife na ọ bụ na fafe ịfụnanya n'ime onwefa na nwunye ya anwụgo na nke ahụ agago na ndụ na-aga n'iru. Ka ife a niile na-eme ka ọ na-aga n'iru, IVD na Blesing CEO wee sị ka fa jee Dubai wee jee mee gịnị nalụ nnọọ ezigbote ezumike. Mana akpụchiri ya bụ nwoke kpụrụ ya jee nga si na esizi paspọtụ ya na ọma na-emezi njem na ọ bụ na ọ bụrụ n'ime Nigeria. Blesing CEO jekwara onwe ya bụ Dubai mere onwe enjoyment, emechara release IVD wee bụrụ onye dị free. Ka e wetara aka na 2026 n'ime March, Blesing CEO wee malite wee sịba na o nwere stage 4 cancer of the breast. Ọtụtụ ndị mmadụ pụtara ekwetara ife Blesing na-ekwu maka na Blesing bụ ofu nwaanyị amasịrị ike nwere obi kpọkịrịkpọ. Obi ya bụ nnọọ obi bụ na nwaanyị kwesịrị inwe wee na-aga wee na-eso ụwa, maka na ife ndị ya na ya dọgọrọ ife ọdịdọ na social media. Otu nyawa na onwe si emekwa na ọchọ dị ma ị ga-afụ mbọsị ọbụla ọ na-ebe akwa ma mbọsị ọbụla ọ na-ayọ biko ma mbọsị ọbụla ọ na-eme nta ma ọ na-eme imo. Ị ga-ama na ihe ndị mmadụ na-ekwu maka nyanwa ịpụta na-atụ asị maka stage 4 cancer anụ, ị ga-ekwete na o nwere ike nwee ike ma ya enweghị ike na o nwere stage 4 cancer. Mana ndị mmadụ apụtagokwe na-asị ya ndo nya jiri ya nwayọọ na ọ ga-apụta na anya bụ arụ. Stage 4 cancer n'inu na nya bụ cancer abagokwu ya n'ime ọbara, ọ kpụgokwu isi ya wee sị na ọ ga-auction. Ọ bụrụ dị na ọ ga-auction, ọ auction wig ya niile na 25th March maka na ọ si kedu uru ọ bara. Dokwu na ya na 300 million naira n'ebe ọ chọrọ ilie ụlọ o ji ego ya wee lụ. O dowere ya si na ọ chọrọ ile ya bụ ụlọ na 300 million naira, si na ọ chọrọ ile wig ya niile ifu ka wig onwe na ọ chọrọ ilefu ya na auction. Pụtakwa wee sị biko si nyere ya aka ndị nnukwu nwoke ụmụ nwoke ji ego na Nigeria ma ebe ọbụla fa nọ wee na-afịa ya mmata ife na-eme ya, si nyere ya aka na ọ nidiri ije surgery maka ya bụ breast cancer. Ndị dịka VDM pụta sị na-asị, Nkechi Blessing si na-asị, Urel si that na ọ bụ na o jikwa ife cancer anụ eme content na ya bụ ife adịrọkwa mma na cancer bụ ife dị serious. Ọtụtụ ndị mmadụ apụtago si na ọ bụ na ife a bụ maka content na ya bụ ife adịrọkwa mma maka na o nwere mgbe ọ pụtara si na ya na IVD eso na fa anụwa akwọ na ha nụ ọzọkwa na IVD ji mee nke onwe nke ka emechakwara o wee bụrụ gịnị na content ma ọ bụrụ eziokwu. Onye mere onwere ozi onye kwelu ikweta n'ife ọ na-ekwu n'ụbọchị nkịta. Apụtagokwanụ si ya ngwa ya wepụta result ebe a diagnose ya that stage 4 cancer. Ọ sị na ọma wepụta ya no all private ife something like that. Mana anyị na-ajụzi wee si ọ bụ private ife ọbụla kedụzi ife mere iji ebupụta wee n'iru akwụkwọ ka ndị mmadụ na-anụ maka kedu ife meziri
iji wekpọba anyị si anyị bịa nyere gị aka. Ebe ọ bụ na ị chọghị iwepụta rizọt ka anyị malụ na eziokwu kasị, ị kakwala ịnọrọ onwe gị jiri aka gị mee ihe ị kwesịrị ime wee chụọ ya bụ ọya. Ajụjụ m onwe na-ajụzi wee bụrụ, kedu ka o si wee bụrụ kịta anụ a ka ọ ma na o nwee stage 4 kansa? Kansa bụ ọkwa a na-agba ebe niile oge ọbụla si nwaanyị na ị ga-emenwu ihe kansa anụ n'ụlọ icheki na inwe breast cancer. Nọ iwenye aka gị elu, ijiri aka gị na-apị onwe gị ka i wee nwee ike chọpụta ebe ihe ọkpụrụ dị n'ime arụ gị, n'ime ara gị. Ebe ọ na-epụtakwa n'ala ife kpụrụkpụrụ n'ebe ahụ ka ị kwesịrị, mgbe ahụ ka ị kwesịrị ịma na ife na-eto n'ime ara gị. Anyị wee na-ajụjụ ha ka Blesing CEO mgbe o je mee butt lifting, ya bụ BBL, kedu ife mmelụ o jiri wee cheki vitals ya? Mgbe ahụ ka a ji echeki ife niile ka amakwa na arụ ezugo oke ịgabiga ya bụ BBL, ka ego si wee mechaa ọha BBL ọ chọpụtara na o nwere breast cancer. Ajụjụ a bụ ajụjụ m nwa na-ajụ. Amara maka gị nwa nọ n'ile ebe ahụ, kedu ihe ilo? Ọ dị gị ka Blesing CEO a na-akọ ihe akọ wee bụrụ na ọ na-akọ akụkọ? Ka ilo n'ife a bụ eziokwu? Chelu nọ ife ndị a bụ ife na-eme mmadụ ji apụta ife? Ọ dị gị ka ọ chọkwala iwu dịka o si wee wuo na 2019 mgbe o ji ụlọ onye eze na China wee bupụta onwe ya n'iru akwụkwọ? Kedu ife ọ dị gị ka ọ bụ ya? Maka na ndị ga-adị ya kịta ihe a ga-adị ya ama ndị mma, ndị dịka Fina, ndị dịka Nkechi Blessing, ọtụtụ ndị. Anyị na-eche ka anyị malụ na ya bụ ife ọ ga-emecha zipụta akwụkwọ enyere ya na hospital dịka onye na-aya kansa. Ọ bụrụ na ihe ọ bụ ka ọ bụ, anyị na-asị ya nyapụta na ya bụ ọya n'oge na-ete ha aka. Chineke ga-agbụ ya onwe. Ka emechaa ka ọ dị na vidiyo anyị ọzọ, cheta na ọ bụrụ na ị sọskraịbụ biko sọskraịbụ. Ọ bụkwanụ na ife anyị na-eme masị gị, gosi ya ndị enyi gị na ndị ikwu na ibe gị ka ha nwee ike sonyere anyị n'ife anyị na-eme. Ndewo, ka emesịa.